Olilo yamawa mau. Oh no. Naka ina mezi. Olilo yamawa mau. Naka ina lenzorane. Nzorane na deka anago oboda. Obodo na maya kabana maya. Ane papa. Ane na lomas. Obodo na maya kabana maya. Akwara. Mongo pola pa potago. Mongo pola pa nanya potago. Oye Jesu zinyame nyokuya. Amumegu na munago. Where day mani no na mom. Where day mani no negu. Ugu mwanyi no negu. Ume mwanyi no negu. Mwa pola nanya putago. Mwa dana nyi no nobo. Ijo mwa daga nyi na jo. Mwa koli bani no negu. Mwa jala wanyi no negu. Negu mwa pota bele mwa naba. Makijale bu negu te mwa. Uti Egwu Adah na mwa bugo. Egwu Adah na mwa bugo. Udumodu Adah mwa bugo kwa. Mwa pola puna putago. Obodo mwa ya bugo. Obodo mwa ya bugo. Ijele mwanda mwa putago. Oye Jesu zinyame nyokuya. Maka mwanyi na soku. Mwanyi na soku. Imana mwanyi na choroku. Chale mongo bu mongo ego. Mongo ego na nya putago. Mongo Adah Anam na nya putago noa. Womena na boyibo ogwo Igbo na mmanwụ apụta
Egwu Adah Anam ka mụ ji bịa Egwu Adah Anam ka mụ ji bịa egwu na-etila na be anyị egwu ndị eke na be anyị o anemu igwe ana igwe egwu zira na ka mụ na-eti n'ụwa egwu zira na ka mụ ji bịa tata ka ọ dị mma ka na-eme Anamu na anyị nọ na mmọnwụ ụmụ Anamu na anyị nọ na mmọnwụ ụmụ Anamu na anyị gbara mmọnwụ ego mmọnwụ ego kwenye aka na-abasi n'ụwa mmọnwụ ego kwenye aka na-abasi n'ụwa ka ọ dị mma ụmụ Anamu na anyị nọ na mmọnwụ ụmụ Anamu na-abalị mmọnwụ ego mmọnwụ Adah na ọ bụ mmọnwụ ego Egwu Adah 2025 Egwu Adah 2025 mmọnwụ ego ka anyị ga-emelụ gabazia n'iru Anam bụlụ ibu rie nne na m eke n'unu niile Goye chili nna zelu ụmụnne m goye chili nna zelu ụmụ Adah niile goye chili nna zelu goye katalu goye mene n'ụwa egwu ka mụ na-etili chi m egwu akala aka m ọ natalu chi wabụrụ ọgwụ chaa egwu na-etili mmadụ egwu na-etili mmụọ egwu na-etili mmụọ na bụ egwu ndị egwuelu obodo m egwu ndị egwuelu be anyị na nwere ebe na-esi bịa ụwa Anam ka nsi nwa bịa Anam ka nsi nwa bịa ụwa ome mmọnwụ onye Anam egwu jalawo n'oyi n'ọma mbala amụma egwu global Anam na-egwu ka ọ dị mma ka na-eme Obianu ụwa niile n'obia Hausa bịanụ ndị Yoruba bịanụ ụmụ Igbo bịa ụmụ Afrịka bịanụ ụmụ ụwa n'obia ka ịgbali egwu Adah Adah bụ nnekwute mmọnwụ ka ọ bụ mmọnwụ eji nwe mmeli mmọnwụ eji nwe mmeli maka onwere ife kalelu freedom onwere ife dịka freedom mmọnwụ eji nwe freedom ka ọ bụ Anam Anam ana egwu na mmọnwụ na-agwa ikpele m dị n'ana ife na-agwa obodo anyị onye agachi n'eluigwe iru onye na-aga ibia na-aga ebe belusi ugo beluo nke si bi ebe ne anyị si ka nkwụkwọ anya na bi fa na-agọ ọfọ ndị ichie ka anyị na-agọ Igbo odozi mmadụ bụ mmọnwụ mana mmọnwụ na mmụọ na-emekọ egwu mmọnwụ na mmụọ na-emekọ mmọnwụ na mmụọ na-emekọkwu Dabi ife nnukwu mmọnwụ na-agwụ arọ mmọnwụ na-ata egwu onwelu ndị so anyị gbada 2024 mana 2025
na besorazi anyị wee gbada nwa mgbụlụ obi bezulu ike na ndokwe mmanwụ na-awa arọ na mmanwụ na-awa n'ụwa anyị bụ ndị ya gba nke 2025 mmanwụ ego ka anyị ya abụzi mmanwụ ego ka anyị ya bụ na mmanwụ ego ka na-eme omena nwata nwanne m edochie expand mmanwụ ego ka ya emebezio mmanwụ ego ka ya eme mmanwụ ego ka ya eme n'ụwa akwụ elisi elibe akwụ ka ya abụọ mmanwụ ada ya bụzi mmanwụ ego mmanwụ ada ya bụzi mmanwụ ego mmanwụ ada ya bụzi mmanwụ elibe akwụ mmanwụ ada ya bụzi mmanwụ ego mmanwụ ada ya bụzi mmanwụ akwụ elisi mmanwụ ada ya bụzi mmanwụ ego onye bụ na nwanne ya onye bụ na afụ nwanne ya n'anya ịdị n'otu njelute keje eme nwanne onye zuru oke n'omume ka njụa mmanwụ na-ezi ozi ọma ijele ụmụanda na-ezi ozi ọma egwu m na ọ bụ egwu ọma bụ ezigbo okwu bụ ndị a na-asolo ntị igbochie m ntị n'onu nwoke na nwaanyị abịa na mmanwụ ada na-agwụ egwu n'ijele na-agwụ ijele ụmụada pụtago mmanwụ bụla apụgo ijele bụ nnekwute mmanwụ ijele pụta na mma mmanwụ ndị ọzọ fi agbaba ọsọ obele mmanwụ ndị ọzọ ya eje n'ụsọ n'ọlọdụ maka na ijele nna nwe ọgbọ mmanwụ bụla apụ na mma pụgo mmanwụ ego na mma pụgo onye mamụ sọ ndị okogwo sọ ndị odogwu na-epe mpe sọ ndị igbo mee mmọnwụ odogwu na-epe mpe sọ ndị nwoke bụkwa mmọnwụ na-egwu mmọnwụ odogwu na-epe mpe odogwu na inwere ọgwụ ego kenelu m dantata obe fedral kalicha na nwoke ala bụ mmọnwụ anyị agbọsọ dantata onwe loro mma chacha onwe mere mgbe izizi chacha na onwe egbugo mgbata igbo n'ama mmegwuta ada anago mmụọ anyị na-agwa anyị gbakidu ka mkpụrụ obi gị zuo ike na ndokwe late Chief Gabriel Udogalanya Okafọ na ada niile na-asị gị jee nke ọma kanjebe na Mauritius kanjebe na nwanne m obi atụrụ ebigi nwanne m na Mauritius onye mụlọ atakwa akpata oso na mmanwụ ego ebigi nwanne m na Mauritius onume ekene ego anam ojetulu mba ụmụ anam ejezugo mba niile ka njebe Mauritius ka nje kenetisi lọgbada egwu Italian guy na Mauritius ọgbati fadi ma wanuo nume welum anam osu na mmanwụ Egwu Adah Italian guy na Mauritius ọgbati fadi ma wanu me welum ezeshi odogwu na Mauritius iso na mmanwụ ego wọ́pọ̀sí náà tí mo ní ọba àbú elisi ọba àbú ego sineti mo ní wẹ́sù wíìlì mmọnwụ ego ka na-ebe mmọnwụ ego ka na-eme nwanne super black uche bụ agwagwa mmọnwụ ndị osikapa si eje n'ọrama ịma n'ọrama eziti mụlodogwu ọba bụ ego elisi na mmanwụ ọbụla abụgo na mmanwụ abụgo kedu maka
Ebuka 40 ọmụmụ ndị melogo ga egwu ogwu egwu na-emeta mmanwụ bụla agbapụgo eze buga yo eze ngwongwo n'eshia nwee ma nwoke afọ na mmoso dabọ n'ọra ebe bụ ka o si nwee bịa ochia na melude egwu ọgụ mmọnwụ bụla bụ n'anya pụgo eze ome mmọnwụ ego kenabizara moni wigide shege budora ma zara nwanne m brother nwanne m oye brother amumegu na mbego n'uru ogwu egwu onye Chukwu obia Ikechukwu Augustine obi ego na South Africa idumanaka mmụọ agụ nwa Igbo nwoke obi ego na South iso na mmanwụ ego odogwu bale mmanwụ ego odogwu na South Egwu Adah Egwu Adah ndị na mmadụ dịka fada ntibe egwu tibe ka mmọnwụ mbolo mmọnwụ mbuli ijele mmọnwụ Adah bụ nnekwu mmọnwụ ka ọ bụ ọmambala na anyị na-eti Adah maka na mụ na anyị na-eti Adah ịmana buleri na aba na-eti Adah mmuleri oge bụ mmuleri na aba na-eti Adah nwamambala niile na aba na-eti Adah omenala maka Ikenga na mụ na Angola Ikenga na mụ logbu oya aka mụ Ikenga na mụ na Angola oya aka mụ Jamike nwa mmụọ obugo odogbo ya raba etiti moto spare parts ki na-ele na Angola gị na lụjebili na Angola gị na alụ gbasi ike na mgbasi ike nna ka mma mana ọ dị awụwụ Ikenga na mụ na Angola anamo jesulu mba ịmana anamo jesugo mba niile ụmụnne m goye chili nazelu nke a bụ Egwu Adah 2025 mmanwụ bụla gbapụgo na mmanwụ ego ka na-emezi na mmanwụ ego ka na-eme na mmanwụ ego ka na-eme ndị chetelu n'egwu nwe daalụnụ ndị na-echetero daalụgwu onu na mmadụ erike n'oge ọzọ na anyị ga-anọlịnụ oge ọzọ egwu a bụ egwu mmanwụ Adah egwu a bụ egwu mmanwụ Adah egwu a bụ egwu mmanwụ egwu a bụ egwu mmanwụ egwu a bụ egwu mmanwụ Adah egwu nzirani Anam ya bụ egwu ka anyị na-etiri eme anigwe ani ụmụana m anigwe dube ụmụana m niile mọ nọ n'ụlọ m jeleje odogwu mọni sokwa na mmọnwụ wodiji mọni onye ka nwa gwọlụ bụ nwa mmọnwụ onye ka nwa gwọlụ bụ mmọnwụ onye mmemme n'iso na mmọnwụ onye mmemme na South Africa Kopoza nwanne m so na mmọnwụ onye go nwanne m so na mmọnwụ do ABC nwa gwọlụ so na mmọnwụ Captain nwa gwọlụ so na Egwu Adah do Sonny nwa gwọlụ so na mmọnwụ do
Sọni nwa wọlụ balị mmọnwụ John nwa wọlụ so na mmọnwụ Robert Bani no so na mmọnwụ nwanne Chigwado onye akụ kwesịrị nọ na mmọnwụ ime obugo Bani o na bụ nwata agbacha na bụ nwata agbacha ịma na nwata agbacha osolo ọgalalie ebe gị dị n'ọgwa na mmọnwụ ebe gị nwanne m nọ na mmọnwụ kelelu m ezigbo papa Nzako n'obi onye nnukwu mmọnwụ Nzako n'obi onye nnukwu mmọnwụ Nzako n'obi onye nnekwu mmọnwụ anyị keneli Oliego nwanne m so na mmọnwụ Jemoni nwanne m bụkwa mmọnwụ ada Akimbo nwanne m so na mmọnwụ keleli mezi papa Mmobobi nga so na mmọnwụ Monde nwanne m so na mmọnwụ Jovenu nwanne m so na mmọnwụ Ọtụtụ Bani no so na mmọnwụ Dakanda nweze nwanyị bụ mmọnwụ Nwagodu Bani no bụkwa mmọnwụ Awezo matango bụkwa mmọnwụ Oseka nwanna lo so na mmọnwụ Nwani Chabani so na mmọnwụ Webugo Nati no so na mmọnwụ Nati Bani no so na mmọnwụ Nwanne onye Ebuchukwu Nwanne Male Odogwu Mmoborani so na mmọnwụ Koreti nweze no so na mmọnwụ Onye kweli Koreti bụ mmọnwụ Koreti nweze n'ịbalị mmọnwụ Koreti nweze n'iso na mmọnwụ ada Ego dị na butu bụ mmọnwụ Ego dị na butu so sibe Ego dị na butu bụ mmọnwụ Chidi Ijo n'iso na mmọnwụ Nnegwu mmọnwụ na Canada Ebi gị n'iso gwa na mmọnwụ Tuba Bulaki n'oso na mmọnwụ Imanuche Baku bụ nnegwu mmọnwụ Kendo Bani so na mmọnwụ Kendo Listik bụkwa mmọnwụ Gana bi no so na mmọnwụ Ịma na Big Topic bụkwa mmọnwụ Topic Bani no so na mmọnwụ Onye ọra mọgbe so na mmọnwụ ada Brother Seven bụ mmọnwụ ego Odogwu no so na mmọnwụ ego Mmọnwụ bụla bụ anya abụgo Onye Jesu na amenye ọkụ ya Were je ya mmega n'ime Egwu Adah Anam ka mụ ji bịa mmọnwụ bụla bụ na mmapụgo Ijele mmadụ mmọnwụ apụgo Ijele mmadụ mmọnwụ apụgo Ọkwa Egwu Adah mmọnwụ apụgo Odogwu Adah na mmọnwụ apụgo Odumodo Adah mmọnwụ apụgo Mmọnwụ bụla bụ na anyị apụtago Onye Jesu na mmanya ọkụ ya Obiro si na mmọnwụ apụgo Mmọnwụ bụla bụ apụgo Obiro si mmọnwụ apụgo gwa Ụmụ Igbo na mmọnwụ apụgo